Ọkwana ya fa wee na naluo. O wee kpọọ mami, akọbalụ mami ya, maka na ịgbagolu na mami ya na ọbịa na ọ na-enyesi mami ya ego. Ọkwa ịghọtago, asa onye chọrọ ịnụ nwa ya. Mami ya wee dulu nyanwa wee jebe, ewee luo, wee kpegide, kpesie. Mami ya na so ihe mami ya kwuru, ee, na o kwesịrị ịnara ya phone. Ịghọta kịta? Ee, na fana bụ mejọsịrị nke nwa nke nwa, kọwa nnọọ, kọgide, kọsịa, ikpezielefe ya, agbaghalọkwa, maka o mesi yọbazi anya. Ee, ee, ka ha kpesịrị ya, wee kwalụ gbaghalụ, fa na-akwụkwa ka WAEC ha lụ na ya fụrụ ego a ga-eji wee gba WAEC, na ihe eji agba WAEC bụ 35K. So nya wee yọọ papia, papia si na ego adọrọ. Ya yọọ mamia, mamia si na ego adọrọ. Ada ha nwaanyị si na ego adọrọ. Ya wee jekwube the boy, wee sị anya biko, ya nye ya ego ka ya wee gbaa WAEC. Ọ si ego onye ya agwụ ya. O wee sị ya okay. O wee nye 15K, wee sị ya ndị be ha mezuzie nke fọnụ. Ọkwa ịghọtago? So nya wee kpọọ papia, wee na-asị ya biko, na enyi nwoke nyekwa ya 15K nọ ka o mezuzie nke fọnụ. Papia sị ya na ya fọrọ dịrị ego ya ga-eji gba moto wee nata ya. Biko, ya sikwe na 15K afọ ka onye 2K emesie ka anyị ya. Wee send alụ papia 2K. From 2K, onye nna anarị ego, mami ya anarị ego, ego na-agbalị ka ọ na-agbalị. So kwana ya wee were ọsọ, wee were nke fọnụ, wee jekwa ụgwọ ebe a na-eme ihe isi, ọtago, wee soro ha wee mụba ka esi eme ihe isi, ka o nwee nke a ji aka ebe ha si na ya ma nnene WAEC na ego adọrọ, maka ego afọ kwụrụ ọtọ na-agbalị. So kwana ya, so o nwee uncle ya bata anụ si outside bata. O wee sị uncle ya nwụrụ ya chọọ ka ọ bịa solie jedo mmanya n'isi ya. Ọkwa ịghọtago? So maka uncle ahụ, because o kwubu nọ n'April ka ọ ga-abịa mee gị, mesizie jizie maka uncle ahụ bịazie afa dọọ mmanya, accept kwa na a ga-eme gie. So ha wee naba, emezie fa na-asị na nwaanyị anọkwa na be ha, ya bịa ka o sielu ha nri. Ya kwelụ, ya bịazie, anya eje, ya sisie nri, ya na be ha. Ụtụtụ ya echighebekwa, ya agakọta back and forth. Ịghọtago? Uncle ya wee sị ya na ha adọgokwanụ mmanya n'isi gị, na ọ ka mma na ịbịalụ ịbịazi ịnọlụ anọlụ. Kedu ihe ị na-akwụgharịrị igbogo egbogo, igbede egbede nke anyị sigo na anyị ga-anụ gị? Ya wee kwalụ, wee bulu ngwongwo ya, wee jebe ebe afọ, wee luo, ya na ha wee bizielu. Ya na-esizi nri, nọziela ebe afọ. At least ya na-erigodu nke bụ ezigbo nri. Ịghọtagonu? Wee tikwolu mami ya demand ya na demand ya ibe, ịmagolo ụdị ihe ahụ. Si ọkwana ya, si ọkwana ihe a na-eme. So ka a lụrụ ebe afọ, ka a nọ wee fụtụ agwa this guy, etu o si agwa ndị mmadụ ekwu, etu o si eti mkpu, etu o si eme, ịmagolu gbogo na agbedie niile. Ai, ya wee sị mba, na ihe abụrụ ihe a ga-eme. Olu one day ha si ezigbo okwu na ihe ọ gwara ya dị too much that day. Ya wee sị mba, na ya ga-ana be nne ya. Ya wee kole akpa ya wee naba. Ka a na-abata with akpa ya na nnekwe mami ya, ya wee kene nye nwaanyị atụchapụrụ ya ọnụ. Ya ekene mami ya, nwaanyị a eghere ya ọnụ. Ya wee kpọwa nwanne ya nwaanyị, wee sị na nnekwe ihe a na-afụ n'ebe ya na-achọ ịba na ọ dị sọkwa mma o. Mana ya bata na-ekene mama fa, na mama fa ekwere eyi ya ọnụ na suitcase ya dọba n'ụlọ wee pụọ elu. Ọbụla nwanne ya nwoke akpaka gị ebe ọ na-achọ akwa ọ ga-eyi. Ịghọtago? Nwanne ya nwaanyị wee sị ahụ na ịmakwa na etele ugbo etele ose, na ebe isi were apụta ka be ha mma, na ọ kakwala gị mma na ibuola akpa gị jee jee chighebe azụ ebe isi. Ọ bụrụ na ị mere ajọ ihe gị, kpọọ the guy ka ihe ọnya o kekwe ihe a ga-eme. Gbami ekwela atụpụrụ ya ọnụ. In fact, ee, ya wee kpọkwa the guy, wee sị anya bịa burie. The guy wee chetakwa, bukwere o chigebekwa azụ. Ha ncha niile bikwala ebe afọ. Ịmagonu enyi nwoke afụgonu ka o si wee dụ, o wee sebezie n'ibọn gị etu o si wee dị ya mma, wee segide. Ya wee dị ime. Hey, ya wee dị ime, wee bube afọ ime. Na olu one day ya pụta n'aza mbala. Ịghọtago? Ka na-aza mbala afọ, nwa woman wepụta, wee sị ijego kpọta nwaanyị ọzọ ị ga-atụba ime, ị ga-anụ na o nwere ife megide nne ka ọ gara ịbụ that girl ịtụbala ime mụọlụgo nwa nwoke izizi ka ị ga-anụ. Ya akụja tọnụọ, si the woman kedu maka na ya na-ekene bụ the woman na ebe afọ ka ya nọ wee gbalụ na o nwego another woman ọ tụbala ime. Wee ndị be ha wee sị na ọ ga-anụ ya. O wee kpọrọ ya wee nata. Ka the girl si wee nata, wee na-akụ this girl ihe ka ọ kụgbuo, wee kụkata ya ihe. Papa the girl wee bịa dulu the girl wee na akwa ifugo. So na o nwee nwaanyị ọzọ ọ mụọlụ nwa nọ somewhere with nwa ya nwoke before nyanwa wee bata o. Ọ sị m eke a nụrụ ihe nke a, ike kwụrụ ọtọ gwa ya na e nwere enyemaka. Ya na-akọlụ mami, ọ na-akọ ihe ọzọ, ị na-akọlị, ọ na-akọ ego ego. Ka dị ime 3 months, this guy kọrọ ya ee, ihe ọ kọrọ ya kọsị anya ka ekwe na ihe a ga-eme ya na-edi ya kwara ụdị mmadụ papi ya bụ. Sị m na ịpụta ụwa gị na-ekpe ekpele ka ị nwee ezigbo parents, na parents enwere isi ya na amụrụ ife a ga-akpụ ya akpọ, na papi ya ga-ejide ego, mana o nwere ike iwepụta nye gị na amami ya bụ ụzọ ego si ka ọ ga-esi afọ ifugo. So nya wee dị ime, wee buba afọ ime, ka this guy kụsịala ya ife, abịa kpezikwelu ha, ha ebikwala o. Mmanya ka ọ dọ n'isi o. Yes, mmanya ka ọ dọ. It's not like na ọ na-anụ ya anụ. Nwanne ya nwaanyị afọ mmanya ka enyi ya nwoke dọkwara n'isi ya, nwasokwela enyi ya nwoke naba dukwuo ime nke ya. Sọkwana ya, ya wee bugide afọ ime, wee busie, wee mụọ nwa. Mana before nke eme, before bịa kụọ aka ịdọ mmanya n'isi nyanwa, na ọ na-abụ faluo befe na ọ dị ekwe ka ya bata. Ya na-awọ ndakwa, ọ pụta, park ya moto, were ọsọ gbaga, were ọsọ gbapụta. Ọ pụta, park ya moto, were ọsọ gbaga, were ọsọ gbapụta. Ihe nke edukwu ya egwu, ya agbakwa nkịtị. O wee luo one day, na ọ from ndị mmadụ ka a nụrụ na ya mụọrọ na ihe o ji emele ihe a bụ na enyi ya nwaanyị afọ o dute na ebe falọji before bụ na bie for 2 months, ya na ya na-abọ na-ayọ, ọ maghị bịa be nna ya, bịa dọ mmanya n'isi. Ka a gwara ya ihe a, na ịmụrụ ka ihe nke dị adọ na ihe eji wee makwalụ na asị na olulu ofu mbọsị, the girl wee sinye Indomie n'ọkụ, wee lala ụla. Indomie wee lebelesi, anwụrụ ju ebe niile, na the guy na-abata nwa obere ihe ma ụlọ emela ọkụ, wee bata, wee kụrụ nke afọ ihe kụrụ ya, kụrụ ya, kụpụ. So ka a nụrụ ihe a, si ihe nke a gbasasị anya anya ya, wee kpọbịa, wee jụbịa, wee sị ya biko, na ya nụ na this girl nọ be for all this while, na o nwere onye igwe. Ọ sị ya eni ya chọrọ ịnụ ya anụ, na ọ mara eje ozi, na ọ mara esi nri, na ọsọsọ fọ ibongi ka nke afọ nọ na ya gwanụrụ ya na ya ga-anụ ya, na ọnya nwa ka ya chọrọ ịnụ. Nụ na na-egekwa akụkọ. Si ọkwa ya, si ọyọ bịa yọsi anya, si anya kịta anụnwa na ọbrọzikwu na onwe eze na ya achụghị ya, ya gbaghara ya nke nwa nke nwa, ya adọgo mmanya n'isi ya. Ọ bụ na nwaanyị nọ na bie ya, abịa dọọ mmanya n'isi, o nwere ife ọ gwara ya, ya agbakwa nkịtị ka ayọbali ya yọsi anya. Si ọkwa ya. So back to mgbe o busiri afọ ime. So nya wee buba afọ ime, busie nye, mụọ nwa. Mami ya wee bịa ọmụgwọ. Ka mami ya bịara ọmụgwọ, wee fụ maka na ihe a na-agwa anyị ihe a before nya wee mụọ nwa, ma ihe etilie o, na o nwebe ọsọ kwụsịala ya. Ee, papi akpọ eke mami ya bịa nke a na-ekpe ikpe, si na ihe a na-ekwugodu bụ na e nwere ego ya ji eli nri, na ọ bụrụ ikpe ka ya bịara, na ọ ka achọọla ya ego. So kwado ya o. Si mgbe mami ya bịara ọmụgwọ, wee bịanụ, wee fụ ihe niile ya na complain. Mgbe ụfọdụ ọ pụọ ma mbata, mgbe ụfọdụ one week, mgbe ụfọdụ 2 days, mgbe ụfọdụ 3 days, ịghọtago? Ya na-akpọ ya na phone ka ya bụ afọ ime andọ ihe akpatala ụdị ihe anwụ ọkụrụ ya, ịghọta kịta? So ọkwa ya ka mami ya bịaziri, maka na mgbe ọbụla ya na complain ụlọ mami ya, ọ na-asị ahapụgodo ihe anwa, ya hapụ ihe anwa. Maka gịnị? Ego ọ na-enye ya. Mami ya wee bịa n'ọmụgwọ, wee bido, wee fụba ihe na-emenụ. Mgbe ụfọdụ ọma ntọgbọlụ ha ego jagwalụ, mgbe ụfọdụ ọ pụọ ma mbata, until one day, hey,